Haji with security. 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 Ndewo oge nyama na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex. Onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị bi n'ụlọ mgbazinye bụ nke ama dịka tenant n'olu bekee ebeela akwa arịrị wee kpọkuo gọọmenti na ọhaneze n'ihi ụdị mmekpa ahụ ya na akaja nke ha si na ndị nyere ha ụlọ bụ ndị landlord na-enye ha na nke ikpeazụ a. Nke a mere n'ogbe ama dịka New Life Estate nke dị n'obodo Ọba n'ime okporo ọchịchị Idemmili South nke steeti Anambra, dịka anyị hụrụ n'ụfọdụ ihe onyonyo ebe ha bụ ndị bi na ya bụ ogbe ji obi mwute wee mapụta n'igwe wee na-eme ya bụ mkpesa. Dị ka ha siri kwuo, ha si na ndị nwe ụlọ ebe ahụ bụ ndị landlord pụtara nnọọ wee chịkọ isi ọnụ gaa zụrụ igwe ọkụ latrik bụ transfọma wee bata, ma ha agwaghị ha nwa bụ ndị bi ebi akwụ ụgwọ ụlọ. Ha emecha wee sụọ ụtụ wee manyecha ha bụ ndị bi ebi ego karịrị ha ma nọrọkwa n'elu ya were ndị ọrụ nchekwa wee na-eme ha akaja n'ụzọ dị iche iche. Ha gakwara n'iru wee kọwaa otu ha bụ ndị landlord si wee were ndị ọrụ nchekwa anti-court wee na-akpụrụ onye ọbụla rụrụ ha ụka na ya bụ ọchịchị nchigbu nke a na-achị ha. Asịla na Solex si kama lere onyonyo ya. Na ọbụna m achọrọ ịkwụ ụgwọ mana ihe mere m bụ na ego adịbe n'ọtago a na-akpọ ọsị nke bụ na ego adịbe nsị na ego adịrọ na ọ bụ na ego dị na aya akwụ ụgwọ ọkụ mana atọ na ego adịbe ihe ka m gwachara ha so mụ atọ nọ na-apụ outside ya dị ka ha atọ nọ na-apụ agbawa mbọ ebe ahụ so mụ abago n'ime nọrọzie na mba nwa na m wee ji landlord ma ọ bụ na onwere onye nji landlord m esorogo ama m na ọ batago wee pụtazie kpọwazie nke this boy nsị ya sị ọsịwa nke ihe mere kpata na mmadụ sị ya onye isi iwe wekwana ya n'ebe a nọ na ego adịrọ ego dị na mma akwụ ụgwọ ọkụ na ụgwọ transfọma ego dị na mma akwụ ụgwọ dị transfọma mana na ọbụna m ama nkwe ya ọsị nke ihe izi banyị na ego dị ọjọọ nebom asị ya maka ya wakwana ọsị ya na ego adịbekwa ya ka ekwuchazi o wee bịa gbawa mba si m na nke bụ ihe anụ a nke bụ na ego adị so na ihe mmiri bụ na mụ ahịa akwụzi ụgwọ dị transfọma ọ ihe mmiri zi si ya na ọ bụ okwu ihe mmiri nọmba 1 bụ na m ejikwa ụgwọ ụlọ na onwe ụtụ ị na-ele na ya adịghị ana mụ akpụ uche adịghị akwụ anyị na-akwụ ụgwọ nepa bili gị a na-akwụ ụgwọ nepa bili gị iji ụgwọ nepa bili ebe ahụ o nweghị ihe nji ụgwọ ya prepaid mita ka m na-eyuzu so ihe niile azụ okwu ezie ihe a nsị na ihe anyị a na-eme na abụ ihe gbasara ndị landlord ihe aka m kwu ọ bawaziere m mba si m na mgbage m ga-aweta daa mechin eji erichaji ọkụ nsị ya na nke bụ na m ga-aweta landlord na onwekwa ụgwọ ihe njiki baidiwe na ihe a kịta na mụ amaghị egwu gị ya ihe aka m gwara ya wee pụwazie ọchụbazie m ọwazie m sorozie m na-agazi ọ na-achụ m n'azụ yọtasị m na ọ ya-enye m quick notice na mma hapụ gị ya nke taata nke echi na ọ ya-enye m balansị onye m kpugoro ebi ịghọta ihe ka o kwuzi m atụpụrụ ya ọnụ ọkpọwazie ndị landlord ndị ọzọzi gwa ndị sekuriti onye ọbụla aga nga ndị sekuriti adọchie m zuru ori ndị onye sekuriti nke ihe na-ablọk olu m epụsị gazi sekuriti a na-asị na nnachi ya godo azụ na m aga n'ebe ọbụla ọ kọmpen ya na mma aga bute daa mechin eji erichaji ọkụ si ya na onwekwa mechin na-ebu nwere onye nji puch bezie m aka na nnachiraba azụ puchue m aka ma na-epuchu na-epuchu m aka wee mgbawa ime ya na m ga-aweta ya so njizi obi ọma kpọọ onye be mfe ya ga-apụtezie ebi mechin ka bịa ka okwu adị esi Bien, so don't worry. ya ife na-eme kịta n'ahụ tata anụnwa bụ 18th of September 2023 ife na-eme kịta na-abụ ihe gbasara ndị landlord ha bịara ịnanye ego with security everything with egbe
na iwu na anyị ga-akwụ ụgwọ transfọma nke ha ji aka egote so kita they are intimidating us na ha bụ landlord ihe na-eme kita ife na-eme kita yeah that is 10 ahụ adịghị ya ebe ahụ adịghị yeah, I'm the landlord. The landlord that river. Yeah. They are tormenting us. Yeah. Let see the landlords. Gentleman, give on one gentleman. Security, all this is going now. All this go one shot to shoot everybody. Yeah. Anambra State government. Tata Nuabu, 18th of September. You have shoot. All shoot go. Ajaba with security. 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 Ajaba with security here. Good morning, brother. This our estate. On a only property, they actually the property. Igaku 180,000 before we do go na your building. Has no go for transformer habute. Okay, now when the person do no without 180,000, it is area the tenant batazie obligation at the house because of no code at the building. Okay, now this people now budget and actually put a transformer worth to 12 million according to gas we narrate here. And the meanwhile, we have a meeting for this transformer. He made a tenant involved. We have a meeting for this Ibasara transformer. Any tenant top na hammer involved. Okay, now I missed the meeting. All of a sudden, I was here one day. Was in the name announcement. No announcement. Now the tenant top na ga Akụkọ transformer 20,000. How we miss good meeting K Diego that each tenant top na so far even a flat. He got 20,000. Then only no na shop akwa 10,000. So obun even at the estate or if you go there room and palo self-contained, he got 20,000. If you 3 rooms and palo self-contained, he got 20,000. Or you be 4 rooms and palo akwa the same 20,000. Then you because a room self-contained akwa 20,000. Then when you do shop because anakwa 10,000. So this thing about the problem. Okay, I've been saying the announcement now. Everybody got back tenant got 20,000. Okay, now tenants are basically a group for themselves. May meeting. We didn't catch man at the estate. What the man? We cover the man. Now the things had all equated like that. No could see before I made the meeting. Now I could see consult to the tenant. Go on tenant at Bacalo. I got tenant here and I how I did meeting put down. I got tenants and each person got 20,000. Age shop be the flat akwa 10,000. Each shop the flat, which means now you got possible 30,000. So I call the man that very day. Would you good answer the man like you good no say now over the Messiaka Amola.
So next thing ọzọ ha bịakwara again bịa gozie ya bụ na everybody ga-akwụ the money na ọ bụrụ na ị chọrọ enye gị quick notice ịkwapụ. So since that time nkwa petition ndị tenant na-edegasị that time gbasara those things ka wee fụ na the issue they solved mana ha enwekwalọ. Okay, the recent one ameziri na bụ na ha bịazi kpọrọzie ndị security na-agazi na ya dị ndị mmadụ aga agbasizi ndị mmadụ ụgwọ na their flat. Ha bịazi asị gị weta the money, ejuzie the man weta the money, ha meweghị harassment with security. Last time nke ha bịara last Monday anụnwa na onye nke ha gara na flat ya ha buru ihe prepared meter the guy ji recharge ọkụ. Landlord ya asụ ya na ọ bụ na ọkwụrụ dị ọgwụ na ọ ga-akwapụ na ọ ga-abalansị ego nke o bigoro ebi. So na ya bụ that video nsendere gị na so onye niile abịa eme tenant niile ji wepụtasịzie anọkwa na the process ndị security ha kpọrọ bịa gbawakwa egbe. So all those things abụrụzie the team mmadụ na-efesi ha nụrụ elu na ha mere gị impose ego ị ga-akwụ nakwa na-akpọkwa security pụkwa na-agbakwa gị dị ụgwọ na-eme gị n'ọmọst bụ na ị ga-akwụ ụgwọ that money. Anọkwa the same transformer ha na-ekwukwa ụke bụka the same transformer ọ ga-eme onye chi batakwa ọkwụọ 180,000 ewee nye gị ọkụ na the transformer. Budget ha nyere anyị 12 million. Ime 12 million na enwere about 100 and something building nọ n'ime the estate. Ị na-ekenye tenant house 9 million. Ha abụzi ndị landlord nwezi the transformer adekọtasị 3 million which is very bad. So na ya bụ the thing anyị na ha na-pass through ebe a since last month wee ruo till now. Mana ihe mezi the thing wee dịwazie too much na bụ na akpọzi ndị security abịazie flat ndị mmadụ eme ndị mmadụ harassment. So na ya bụzi eji chọwazie enyemaka gọọmenti ka gọọmenti wike bata na this case because na the thing this is too much on the tenant. Even mgbe anyị meetilere chairman na-achị the estate the tenant mere agree si na ha ga-akwụ because o nwere one reverend father ha kpọtara that time bụ ndị landlord. So mgbe ndị tenant meetiri ha anyị mere agree wee kwute na ya soro na ya ma nkwụ any money na anyị nwa ga-akwụ mana ọ ga-abụ in form of helping hand to them because na the transformer bụ ha nwa bịa nwe transformer ị na-aghọta. No how will they do so the money from that 20,000 and had the way and all the too much on the tenant. No but I get at least 5,000 each tenant. If I want about 100 and something building at the estate, how many are going to 5,000? I drag where at the end some tenant to go there I'll go to 10,000 camera and all the okay. But how about the landlord camera insist no 20,000 like a tenant take aqua and more by force. So now the thing now by force I had tears and I've been able to muddy way. I'm not told that not only the hammer by force, not the security bruises there when I got in the house and the mother amazing the mother harassment. It is then a man who have prepared me to charge your intimidation because of now I'll be landlord. Then I got the double or the log couple. Now they quick notice keep up now as a balance a balance actually go keep go behind my also balance careful on the keep up. So this is the year behind the face now. And all the very bad. These people now on that knows a man. The very bad. Like Otakta, I never see with this issue now. Open a habia nega for no go. Maybe no go up with the person that challenge Califa. Anytime open a habit do me way change the long. Maybe no go up where I put out for Siana. Landlord, the you name at the long. The next thing I can remember have a mega arrangement within the anti-court. Maybe you know Zena beg at night now I was all around that 2 o'clock a.m. and 1 o'clock, 2 o'clock. That court, I've been a beg your boss to your house, but the person. So had the good in that thing very well. And that is the reason why people be in about you to stay for job. So nobody will talk. So many people they are afraid. Some self even when you watch other face video on Sunday, they give up the guy in the make such statement that now very soon now quite keep your mayor arrest, cast him even arrest. Because how the good used to, how the good that now anytime opener hammer impose on anything to tenant, or when anybody challenge it for on that thing, maybe you go find a year and a mother more money go find a year below the way because see where me next thing by mark as a threat
next thing I make arrangement with ndị court at night abịa buru gị na your house. So this is the things ha na-eme ndị mmadụ n'ime steeti and all the very very bad. So ihe niile a bụ ihe na-ewe ndị mmadụ iwe. So thank you my brother, ya ka m chọrọ ịdọrọ ọpụlọ gị biko ka m help anyị. Yeah, this is too much. aha ọkwa ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso ebere anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa na iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ịnwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma igbo ndị ọma njem ọnụ igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma onye nke m udo dịrị unu.